Anyị na ihe mere na ndị Igbo adịela anyị. Nna nna ha ele ha anyị. Ọ ha le ya ọmalụghị aka. Ha ka elekpọ gị kemgbe tupu amụọ gị. Ihe mere na ndị Igbo adịela anyị. Nke mbụ, anyị bụ alụsị. Anyị bụ mmụọ. Alụsị ka alụsị niile enwere na anyị Igbo bụ anyị. Ekenekwa m unu Igbo ndị ọma na-ege ntị n'ụbọchị nke taata, asị m ebe onye nọ n'udo dịlu nwoke udo dịlu nwaanyị na anyị abatakwa n'aka isi abịa sị agụpe ụzọ agụpe ọnụ. Biko, enwere okwu dị oke mkpa iji bịa n'ụbọchị nke taata. Afọ m n'onwe vidiyo na-echa kịta m play the complete video ka unu ghọta ebe okwu anyị na-aga n'ụbọchị nke taata, because na okwu tara akpọ mmadụ ya ekwulili ya. Mgboro one ka anyị ekwu okwu anwasị ndị be anyị, enough is enough. Enough is gịnị? Enough. A sị na agbala aka na-aza na onye jiji a na-akọnye ji. Unu fi ihe mere na Ngor Okpala mgbe ndị Zion ministry ba Ngor Okpala, akọbasị na nke akọbasị na nke ọzọ, amarozi na n'ọgwụgwụ mgbe ndị obodo na ndị gọọmenti reached agreement about Ana. But that is not why I am here today. Ihe mere nji na-ekwute okwu n'ụbọchị nke taata bụ na gekwanụ ntị o, gekwanụ ntị nkwukwu ya ọzọ. Fọ ndị na-eme omenala na-ele ana, ile ana adịghị mma n'ala Igbo anyị. Enwero mgbe ebu na-abịa bịa tii iwu sị na mgbe ọbụla onye ọbụla nọ n'ala Igbo anyị enwelele ana. A na-enye a na-enye. Enwe mgbọsị mgbe mmiri nwere na-akọwa ihe dị n'ana, ọ sị na mgbe gboo na-apụta enye mmadụ ana si ya na were ana anụnwa kọbagodo ihe, ikponye m ji na be gị, ikponye m ede, mana were na ana kọba ọka. Mgbọsị bulu gboo enwe fim dị na enene mgbe ha na Igbo anyị akịdị. Unu echetara paatị Ọsụọfịa na Sam Loco na mmadụ na Michael Ifedimma na-azụ ana. Unfortunately Ọsụọfịa wee na-agafete Sam Loco ji kpọọ ya sị na bịakwa ka ị gbaa akaebe onye nwe ana. Enwe statement Ọsụọfịa made na that place, and that statement has been in my mind since. Ọ sị Michael Ifedimma ọ na-akọrọ ọlụ gị, because Mike na-asị nọ ya nwa na despite the fact na na-eme ya ka fim, ọ sị ọ na-akọrọ ọlụ gị. Ọ sị akọrọ ya gịnị? Ọ sị na ọ na nna nna ga-agwarọ gị na nna nna ya na Silas mgbe ha dị na mma na-etokọta otu aka na udo ahụ, ewee nye ya na wee sị ha ngwa nya kọbagodi ihe. So which means na mgbe gboo na ndị be anyị na-ewele ana enye mmadụ, si mmadụ na welugodo ana anụnwa kọba ihe, ịkọchazie ihe mgbe si nne dịkwala ya ma mbebịa welu. Mana unfortunately a lot of us ya bụzi enye ndị be anyị ana apụtazi ama gịnị, ha claim we ownership, because mgbe bidozi mebe akwụkwọ, gbaba akwụkwọ ana, mewe documentation na ka gọọmenti abatago. Mana si wepụkwa na despite the fact na gọọmenti dị, enwekwala ihe ndị Igbo na-asọ nsọ. Enwere ihe Igbo ji wee bili, because na Igbo anyị nwoke anụ nwakwulu okwu dịsa Reverend Father kwulu okwu, ọ sị na gịnị na ana bụ alụsị, na ana akwa ele ana ele na Igbo anyị. That is why abụ nwa obodo ya bụ ije ka ije go ana sị gị n'ihi egbu ewu ana, ihe egbu efi ana, n'ihi bupụ ihe ya so nwe ebe na n'ihi akpụ alụ dị na ana ahụ. Should in case ana agbawa mmadụ ụgwọ ka ama oke na-eme na dị mmemme niile dị na ya. Mana unfortunately a lot of people amara maka ihe a. Mana biko achọrọ m ka unu na-ede video na-elu ya n'isi. By the time you na channel, try as much as you can ka ime gịnị, ka ị subscribe na this channel ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị. Ekime Avambe okenye ụkọchukwu Osebụlụwa Reverend Father Fidelis Okechukwu Onwudufọ. Anọ m n'onwe anụ ị na-achọ ile ụfọdụ eleghị ele nga ọ na-akwadobe, ụfọdụ ka na-achọ onye ego nke ha. Elekwa naanị ahụ, elekwa naanị afọ anyị nke nnekwuwe anyị ebe amụ gị, ọ bụghị anyị ebe ọrụ oyibo. Elekwana anyị ahụ, ụfọdụ elega ana obi ha, emesịa ka a gochie.
ya were gba visa jebe obodo oyibo nweta ego ma anyị ọzọ chiada ada ịbụọ ile ha na n'obi ile ga n'obi gị ọkụ ihe mere ịsọ ole ha ndị ọkpara ụlọ ego kwa elekwana anyị ahụ gem ntị anyị na ihe mere na ndị Igbo adịela anyị nna ha ele ha anyị ọ na ha lee ọmalụghị aka ha ka elekpọ gị kemgbe tupu amụọ gị ihe mere na ndị Igbo adịela anyị nke mbụ anyị bụ alụsị anyị bụ mmụọ alụsị ka alụsị niile enwere na Igbo bụ anyị anyị kwuolu m ka enu kwuolu m achọ ịṅụ iyi kacha iyi asị gị zọkọ ụkwụ na anyị ka ma anyị na-ekwu eziokwu n'ime anyị ka ihe niile nọ n'ala Igbo ihe eji bụrụ Igbo dị n'elu ụfọdụ dị n'ime ụfọdụ dị n'elu anyị bụ alụsị nke ahụ nke mbụ nke abụọ mee na ndị gboo adịela anyị bụ na n'ime anyị ụmụ ọtụtụ ndị nọ ebe ahụ arahụla maka otego ụwa bido otego anya bidoro ịfụ ụzọ kemgbe eji kee ụwa a na-emi ụzọ n'ime anyị iwe were ebe enyi nnukwu nna unu ha ndị mara ndị ma ha lesi onye ọbịa egburie ya lụkwasị ya ihe ama ha afịa ọ na-awụ nweta rie nne edebere okenye ụmụ ndị mụ arụrụ ya ama nke ahụ nke abụọ anyị bụ ini ozu adịghịla ini ozu ele nke ịtọ anyị na-agwụ agwụ ị na-efu na Igbo enweghị anyị Igbo enweghị anyị ịfụ ndị nwere anyị ma na Igbo enweghị anyị jee ugwu Hausa jee ya na ndị ọzọ gasị ịfụ na Igbo enweghị anyị onye jee mba ka o ji ama na nna ya gwa ogbenye iwere lekwasị ụfọdụ na-amụ ụmụ ise ụfọdụ amụ ụmụ nwoke ịnọ na-ele anyị ụfọdụ amụ ụmụ nwoke ịsaa na-ele anyị ha ya ebi n'elu osisi ha ya ebi n'ime mmiri ha ebi n'akụ ede ụmụ ebe ilelu anya ụmụ tonite ha bịa kwụrụ n'ini ozu na-abụ asọ ebe asụ ụchụgbọkwa nwoke a ihe dịka nwoke akpọkwa na asịrị na onye amụrụ anyị na ya ekwe na onye amụrụ anyị n'ime ụmụ gị ise onwe nke nwere anyị n'obi ọ bụrụ na unu enwe ha na ọdịiche nọ na anụ na enwere anyị na-elekpọ ya elekpọ wee mụta ụmụ hụsa a na-ekwu chịkọ aka ọnụ nwụọ na-agbọsọ ka ọ dịla onye elekwana anyị onwe nke ilegha ele je sati ya na ụlọ ya ekwe omume ifu ihe nke ịtọ mere na ndị Igbo adịghịla anyị ihe ọzọ mere na ndị Igbo adịghịla anyị bụ na ile anyị na-ebute ụchụ ile anyị na-ebute ụchụ anyị ga na obi ile si emesi gote iwe gotazi ya n'ọzọ jebilo ya akara aka gị dị na n'obi ahụ ị ga na-achụ ya achọ fugo nna gị kwuru si elekwana anyị esi na nna m ahụ ngo inwe ile ya ọ na-ebute nwa ụchụ na-ebigharị aka fugo onwe inu ndị gboo tụrụ si na onye lele anyị wee kwuo ozu ka nkukwu ya ọzọ onye lele anyị wee kwuo ozu na-akwa ozu na-abụ inwe ntị nụrụ o nwere nkelịpụ ya ụzọ ebe one ma one ndị Igbo si na nwere ike ile anyị ma na mkpa maka ihe onye nwe ka o ji egbo mkpa ada ebulu akpa maka ihe ogologo abịa gbuzie agwọ achịrị n'aka nke mbụ ị ga-ele nwaanyị wee kwụ ụgwọ iji ọ bụrụ na onye iji ụgwọ a chọọ igbu gị chọọ ịtụ gị n'alụsị chọọ imemina gị chọọ iwere gị ọ bụrụ na inwe anyị nke ya elenwu ile ya wee zọta isi gị na nwunye gị na ụmụ gị ka ahụ nke mbụ nke abụọ nke ilechara anyị na ọ dị na oke mkpa wee kwuo ozu
nke bụ na ọ bụrụ na ile ha anya ya akpọnwa ozu nna gị ozu dịbụ na elugo ozu ịtọ akwabeghị akwa nchekwube abịa dọrọ ndị Igbo si na nwere ike ile anyị lechalụ nwa obere anyị wee kwuo ozu ahụ ifugo ịtọ ọ bụrụ na ịnọtego aka n'elu ụwa a mana enweghị ụlọ n'obodo ebe a mụrụ gị ụmụaka wụsalụ olileanya adọrọ ndị Igbo si na nweke ile anyị wee lụọ ụlọ mana ịma nle anyị wee tinye ego n'afọ n'azụ ile ime ya otipịa ya afọ anyị ya afọ ego onyụghị ise onyụghị 18 ịma nle anyị wee go ụgbọ anyị iji agbata ego ile ya osupịa gị esupịa ọgbagide gbakpọ ya afọ akwụwa ya n'ụzọ ya afọ ego ya afọ ụgbọ anyị ifo ya elekwana anya ihe na ifo na anyị na-agwụ agwụ na anyị Igbo ọ bụ na ọgwụ beghị n'obodo ụfọdụ iwe jee lee nke gị elekwana ya ịnụ na-ekwu ofu mkpụrụ aka ka ọyị ji agwa ọyị okwu ofu mkpụrụ aka ka ọyị ji ada ọyị aka na ntị bụtụ ihe ọ ga-agwa ya ga-emezu o were aka iri ọkwa ngwa ga-agwa ava mba okenye ụkọchukwu ose bụrụ ụwa Reverend Fada Fidelis Okechukwu Ọmụdụfọ abụ nwa afọ Igbo fada ime ogbe